Igbo ndị ọma, onye na nke ya, ndụ mmiri, ndụ azụ, onye biri ibe ya birikwa. Nnọọ na oge ilu Igbo nke taa, abụ m Nnaọma Isaac Osu. N'ilu nke taa, aga m akọwa ilu nke na-asị ihe suru agbawa, ọ bụ egwu, ọ bụrụ ọsọ. Kedu ihe ilu a na-akọwa? Ilu a bụ ilu na-akọwa ihe o ji dị mkpa mmadụ ịdị security conscious, nke bụ mmadụ ike nkwụcha n'ihi na ụwa abụ ebe mmadụ na-alakpu ararụ. Ihe a na-agba agba n'ụwa yiri nne. O nwere oge ọ ga-abụ ịgba ọsọ, o nwere oge abụkwanụ ịgba egwu, nke bụ n'ụzọ ihe abụọ dị mkpa dị n'ụwa bụ ịgba egwu na-egosi oge aṅụrị maọbụ oge oriri, na ịgba ọsọ na-egosi oge nsogbu. Ihe o ji dị mkpa bụ na onye ọbụla ga-akwado obi ya dị njike. Ọ bụrụ oge oriri, erie, ṅụọ, kelee Chukwu, mana marakwa na inwe oke mkpụrụ oriri n'ọnụ, ọ bụrụ oge ịgba ọsọ, nke ọ bụ na ọ bụ nwanne kee nkwụcha ka ọ ghara ime gị na mberede. Ọzọkwa dịka ebe bụ nke na-asị na ọsọ ndụ adịghị agwụ ike. Mụnwa wee na-atụnyesị onye ihe na-achụ ka na-achụ, adịghị agbaba kwụrụ, maka na ịgbatụ kwụrụ, ị na-enye ohere ihe na-achụ gị chụọ gị nwude. Ọsọ ndụ adịghị agba ya ele anya n'azụ. Nwanna mụrụ anya dịka azụ. Nke a bụ ihe ilu a na-akọwa. Ọ ga-aha m n'ọnụ otu a. Ọ bụrụ na abịa oge ọzọ, m ga-akọwakwara anyị ilu na-abụ nke m ga-akọpụta ugbu a. Nke mbụ na-asị ukwu adịghị adị n'iru, ezuwe ike n'azụ. Nke ọzọ sị akwụcha n'ọdụ igwu, achọwa nnụnụ ọnụ ogologo. Otu akọ ha m n'ọnụ taa. Ndị Igbo birikwanụ ka ọ dị oge ọzọ.